Ugochi, you go catch one pocket up. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị, fọnda mbaki, ndị oche ga-adị, fọnda mbaki. Fọdụ asị kala aka, ọrụ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị, na nyefe ka mma, bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ. Ọ bụrụ ụka abịakwa, mana Ugochi tubelu ekpere ekpe, Eze-Ana sị na ọma mgbe, ọma ngwụchacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi, Chukwu abịa ma gba ume, ọdịnala ya dị. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọmụmụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ the importance why you should always keep convenant. Yes, why you should always keep convenant or agreement. You know why? Keeping covenant pays. Deviating from keeping agreement brings oracle, bring ihe ekwensu, bring ihe ndị amoosu. You know why? The anger normally trigger negative vibrations around you, the originator. Whenever you deviate from agreement, whether that agreement was made with the spirit, or maybe that agreement was made on your behalf by maybe your successor. Yes. Okay. Not your successor. Somebody ahead of you on your behalf. Maybe that agreement was entered into by your late father or your late parents. Whether that agreement is good, because if it's benefit, you benefit it. It's a continuous one. Ndorogando bụ nwa tokwa tota, onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie, onye abụdorogando. So when your parents are making some of this covenant or agreement, they have you in mind. Onye batara ị na-agụrụ ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa
n'ebe ebere ha sị gị na ha na ezinụlọ ha ga-efe Jizọs. Ịghọtara ya? Ha na-ekwuchite ụmụazị amụbere amụma ụmụazị. Etu a ka ndị nna nna gị ha si wee kwu. Ihe a bụ isiokwu anyị ji bịa maka ndị ọbụta bụ izi ha na-afụ m. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Ị na-agba afọ kpa afọ mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye isi mgbasa ozi, bụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. Agwara m gị isiokwu anyị ji bịa, mana echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka na-aga n'ihu. Aja mkpụrụ na-aja ịpụta ihe. Ndị na-esonye na ya bụ aja amalụgo mana maka gị gbagba onye ọfụ iche isonye na ya bụ aja, ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp. I forward ọrụ ya 3 prayer request. I make a donation to the account number is the token. Then enwe ike tinye gị na ya bụ aja a na-achụ maka nke ọnwa March. Ndị mmadụ ebukubegori ọnwa ndị nọ n'ihu. O nwere ndị kwụrụ ụgwọ tụrụ adịghị, nwee ndị bukugoro for March. So chat na WhatsApp, chat m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Then nke abụọ ọkwa dị mkpa. Echefukwana na every Monday and Thursdays bụ ụbọchị anyị ji enwe ministration maka na ike dị n'okwu na ọgba anyị ji ekwubi okwu mee ministration anyị using ọdịnala method. Yes, distance abụrụ ebari anyị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị na under the sun. Then ọgwa nne chọrọ ịbịa have to chat with me, book an appointment. Counseling anyị free mana ịgba afọ a na-akwụ ụgwọ. Ịbịa ka anyị kwubi okwu n'isi gị na n'isi n'ime ndụ gị. Ọ ụbọchị a ka anyị ga-eji na temple n'ụzọ pụrụ iche wee lọta friends of the temple na ndị niile anyị na-arụ ọrụ all over the globe n'ụzọ pụrụ iche. So nke a bụ ọkwa dị mkpa. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Meseji taa ama eto ogologo nnukwu. Yes, mana ọ ige ntị enwe ike ghọta isiokwu anyị ji bịa. I can tell you today's message is for the liberation of many. I say isiokwu anyị bụ why you should avoid deviating from covenant or agreement, whether that agreement is between you with you and your fellow man, or whether the agreement is between you and the spirits. None of them is better for you to deviate from. Maka na mgbe ọbụla ị deviated from agreement or covenant, ọ na-ebute mpịawa azụ, ọ na-ebute ime mmadụ ihe ekwensu, ọ na-ebute ime ihe amoosu ime mmadụ. You know why? That onye anwa ma ọ bụ mmụọ anwa gị na ya nwere agreement. Whenever you deviate from that agreement or covenant, will trigger anger. Yes, that anger will bring oracle, because that anger will bring negativity around your spiritual arena. You know why? Because you triggered anger. And whatever you sow, Galatians 6:7 say, whatever you sow, you will reap. Meaning that whatever you caused, any anger or hurt you committed in the spiritual realm, must flow back to you, the originator. So in order to avoid such scenario of attracted anger, you must make sure you keep any covenant you had with somebody or agreement. But Jesus say, let your yes be yes, let your no be no. Now any other thing is for the evil one. You know what I mean? More money when agreement with your fellow human, and you deviate from that agreement, is so painful. It will hurt the person so much. And for the fact that the person, because you have betrayed trust,
So for the fact that you betrayed the trust the person had for you, the person will have the pain. And that pain and anger towards you will bring negativity and negative aura around you. And for the fact that you are guilty as charged, you are guilty as charged, then for the fact that you are guilty as charged, the thing will affect you. You know, Talia? The thing will affect you seriously because you are guilty as charged. The thing will affect you. But if you are not guilty, as in that only reason melo agreement to get a madu well, abịarọzi na mmezu, maybe out of na-enwe hidden agenda ịchọpụtara n'ebe onye anwa nọ, ma na that may affect that agreement gị na onye anwa, iwee kpọọ onye ahụ wee sị ya agreement ya mụ na gị nwelu will no longer be honored because na mụ chọpụtara nke a maọbụ nke ọzọ. Gị na onye anwa i dissolve amicably. Yes, mana here thereby imeri ya gị na onye anwa dissolve and n'ikpeazụ you take onye a by surprise, the person will be angry with you. Example, nwoke na nwaanyị kwekọrịtara onwe ha na ha ga-anụ onwe ha. Now, ọ bụrụ na genuinely na ị chọrọ ịnụ onye a, mana during the time of courtship, you find out that this person will hidden character or something very serious that will not permit you to marry the person. You call the person, tell the person reason why you cannot continue. You understand? But over from day one, you manage a check and over from day one, need the seat where they need you more. Name and only and a chorenia. Mana nature just ke browse wire. Ke I will marry you. Go when you get access to her honey pot. Then the man is the seat. You know that? Yes. Onwe anger or sendre. It will affect you. Man, over from day one, no beginning in nature in here. But along the line, it's up to no one or no one secret or what again. And if you don't remember, there is a new reason for you to leave her. You know that? Now, it will call the other partnership you enter into. A deal business, you know, poor percentage you get dike. Ego bazia na akage, ego tiger. Or the injure. You know that? Mmụọ eji ihe emelụ mmadụ ahụ. Maka ime ụdị ihe na-etu anwa, onye a were iwe anwa ochi bekuo mmụọ, you are in trouble. Maka na ịdị guilty as charged. O nwere mmụọ ya defend gị maka na n'ịkpachara anya ya bụ daizi ihechara aka n'anya wee mee. Yọtara ya? Mana o nwere ihe bụ na ịkpachara anya, this is what not intentional act. Kawa dị iche. Mana ebe kpachara anya from the one gị na onye a na-aba into agreement ya, ịma na ịma ọnọ that percentage gị na-ekwu. Then ego batazie gị n'aka ịghọta ịga ọ dụrụ mma. Nke ọzọkwa picha ọzọ chọrọ ipentiri gị bụ ọ bụrụ na example na let's say ka onye mmeji maatụ na ka m welu the richest man in West Africa gbaa maatụ. Yes, highly respected Aliko Alhaji Aliko Dangote. O wee bụrụ na o nwere nwa ya that's supposed to be the successor as the chairman of the group of companies, the conglomerate. Now, and knowing fully well that this conglomerate will a lot of partnerships, shareholders, and business associates. They will banks, the water loan, and you will finance those companies. Now, Oweburuzie na the man Bichando, the current chairman Bichandu where Nakubechukwu, the one on where he was in where was only kwesịrị iri uru all the shares and nagi one ya company. Then you were tolite, you were to name honor that agreement your father well with the partners, the shareholders, the business associates, and the banks. Believe in me, just a matter of time.
you will suffer. You know why? After appealing to you to bring it to your notice that your father, your late dad, had agreement with all of them, vested interest, and you refuse, then by saying that you don't bloody care about paying any loan, servicing any loan, or paying any dividends, believe in me, they will sue you in court. Just a matter of time, you start receiving litigations in court. And believe in me, fighting from here and there will collapse the company. Yes, it is the same scenario that happened to the Israelites. They had agreement with the God Almighty. No ga-abụrụ ha nna, mana ha na ha no ga-abụrụ ha chi. Bụrụ ha nna. Now, Manonya had the 10 commandments that they must keep if they really want him to be ha ka ọ bụrụ ha chi na nna. Then, mgbe ha na-edebie, enwere igbe ọgbụgba ndụ, the Ark of Covenant. That Ark of Covenant dị very ile. Echefuna na onwe nwoke a na-agba Uzia. Mgbe ndị ọ bụ ọlụ ha ibu that Ark of Covenant bịa na-aga, o wee dị ka asị na that Ark of Covenant na-achọ ịda. The man wee ọ bụrụ ọlụ ya imetụ ya aka maka na enwere ndị ọ bụ ọlụ ha ibu that Ark of Covenant. O wee jee ka onye tinye aka ya ka o si ebu Ark of Covenant from ọdịda. That man was stuck to death. To show you how holy, because na akpọrọ ya n'ọlụ, akpọrọ ya ịnọ at that particular position. O wee si life ya. Ịghọtara ya? To show the Ark of Covenant niile. Ha na-ebie na-eje ọgụ. Ha na-eje ọgụ a na-enwe mmeri. Mana mgbe ha bidoro deviate away from keeping their own part, that had their own part of the bargain, of the agreement, the convenant. Chukwu Okike abandoned them with anger. Nke mere na-deviate, and the king of Persia defeated ha. Where Buruma Ark of Covenant, Buruma and the Israelites, Gabosada all over the world. Where was the Arabians, the Palestinians, and the present Palestinians feel all their land. You know that, yeah? So here na check one again, but not keeping the covenant will trigger what will bring pain to you, your family, and your business. Yes. So whenever an agreement was neglected, I get away disaster. So more na you want to win again money. When you go more than let me tell you what happened. In the last in Nigeria, 100 and something years civilization of Ndoka. So kiriye mero maka ya